dịka na-aga n'iru n'igosi njikere na ụdị pụrụ nnukwu iche ịkwalite ọdịmma nke mmadụ na nkwado ndị ntorobịa, the Imperial Philanthropic Family ewepụtago atụmatụ ịkwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ na mpaghara South East. Anyị na-ene anya ndị nọ n'agbata JSS1. ya bụ mmemme ịkwụ ụgwọ akwụkwọ anụnwa bụ nke a chịkọbara na ka ha nwere ọgbakọ dị pụrụ nnukwu iche na Ọkịja kansụl ihi ala nke gosiri nkwado ha na-enye ndị ụwa na-atụ n'ọrụ ụmụ akwụkwọ na steeti ise mejupụtara mpaghara South East Nigeria site na ịkwụrụ ha ụgwọ akwụkwọ mpaghara junior secondary ha niile. Feto onye m uche wetakwara akụkọ. Enyemaka ọmụmụ akwụkwọ a bụ otu n'ime ihe kachasị mkpa n'emume nzukọ nke otu a n'afọ a. N'okwu ya, onye isi the Imperial Philanthropic Family bụ Chief Darlington Nwabunike tinyere ndị ọzọ dịka Ezeani Igwilo San na Chief Kenneth Ifekudu kwuru na agụmakwụkwọ a bụ ihe dị mkpa n'ụmụ mmadụ, wee kwuo na ọ bụrụ ihe kwesịrị ịhapụ naanị n'aka gọọmenti. Ha kwukwara na mmemme enyemaka ọmụmụ akwụkwọ nke afọ 2025 ga-enye ohere maka ụmụ akwụkwọ ọhụrụ ga-apụta mmadụ 250 site na mpaghara South East ka ha soro ụmụ akwụkwọ 612 ndị ọzọ na-erite ya bụ uru, tinyekwa ụmụ akwụkwọ ndị mere ọfụma na ule JAMB na mpaghara Nigeria. Ka ha dị sure na ha ga skuul, ha nwere mmụta zuru oke, dị sure na akwụkwọ a ekwuru na na-agụ agụ na ụmụnna anyị niile bụ ndị Igbo so wee nweta mmụta nke zuru oke. N'okwu agwara ABS, onye CEO nke Best Brain Contest, Dr. Frank Igbojindo kwuru na a ga-etinye fọm enyemaka ọmụmụ akwụkwọ a n'ihu ọha ka ụmụ akwụkwọ si mpaghara South East nwee ohere inweta ya. Enwe need ka ndị mmadụ bịa na-enye aka wee na-akwụrụ ụmụazụ ụgwọ akwụkwọ. Onye ọbụla gụrụ akwụkwọ n'eziokwu ọdịnihu onye anwa ga-adịrịrị mma. Site na Ọkịja, Faith Nyemuche n'akụkọ ụwa ABS.